Ugbu a anyị ga-enye obere nkọwa ka anyị mata ihe aha bụ Ụkamaka pụtara. Ụkamaka ọ pụtara na chọọchị dị mma? Aha bụ Ụkamaka eteela ọ dịwara tupu ndị ụka abịa. Aha bụ Ụkamaka dịwara. Ụkamaka a na-ekwu maka ya ndị gboo na-abịa n'aha kemgbe. Anyị ọ pụtara bụ kọmunikeshọn, mkparịta ụka dị n'etiti mmadụ na dị mma. Ndị nwere ike ịgụ aha bụ Ụkamaka bụkarị nwaanyị dị ime. Mgbe ọ dị ime, o nwere ike o nwee ihe mgbagwoju anya ma ọ bụ ọgba aghara karị pụta mgbe ọ dị ime ahụ. Mgbe a nọrọ anyị kwukọrịta, tụọ aro, kpee ikpe, kparịta nkata n'etiti mmadụ na-abụ nwere esemokwu ma ọ bụ ndụmọdụ e nyere mmadụ wee gbochie ihe ogbochi karị ịpụta. Site na mkparịta ụka ahụ a kparịrị, esi na ya gbochie ya. Nwaanyị a nwere ike ọ mụọ nwa, ọ bụrụ nwaanyị, ọ baa ya Ụkamaka, maka n'ihi mkparịta ụka ahụ ya na mmadụ kparịtara ka eji wee gbochie ya bụ ọdachi karịa ịdabata mgbe ọ dị ime. Ya bụ na Ụkamaka abụghị chọọchị amaka, na aha dịwara tupu ndị ụka abịa. Ihe ọ pụtara bụ kọmunikeshọn. Ụka dị n'aha pụtara kọmunikeshọn, mkparịta nkata amaka. Ya mere ndị gboo ji wee fụcha anya wee mepụta ọmarịcha aha bụ Ụkamaka. Ụka dị na ya, chetakwa, ọ pụtaghị chọọchị. Ihe ọ pụtara bụ gịnị? Kọmunikeshọn. Ya bụ na kọmunikeshọn is good. Biko echezọkwana tinye m aka n'akara ịhụnanya, zitekwa ozi ihe ọbụla ị chọrọ ka anyị kọwaa maka ya n'akara nzite ozi. Ị bịakwa na-ekesakwanya bụ nkụzi ka o nwee ike na-eru mba ụwa aka. Ndewo.